Isi nke itenaanị, mgbe Maazị Ọnwụka ghọrọ ogwumagala. Ugbu a ụlọ akwụkwọ emechiela, Ngọzị alọtala, Chude alọtala. Lee ebe ọgịnị, lee ebe oke. Chude elelechaala Kembriji, ugbu a anya edoola ya. Ya na Ngọzị bụ onye achọtaghị ibe ya, ibe ya achọtawa ya maka na otu ụbọchị gaa ha ahụghị ibe ha, ọ dị ha ka arụ mere. Ọ bụrụ na ị bịara ọhụrụ, ị gaghị ama ebe Ngọzị bi maọbụ ebe Chude bi. Ebe ha abụọ nọ mgbe e sichara ihe ụtụtụ, ebe ahụ ka ha ga-eri ihe ụtụtụ ụbọchị ahụ. Otu ihe ahụ ka ha na-eme n'ihe ehihie na ihe abalị. Ngọzị chọwa ịpụ apụ, ya na Chude ga-apụ. Chude chọwakwanụ ịpụ apụ, ya na Ngọzị ga-ayị maka na ejula pụwa, ọ dọkpụrụ okpokoro ya. Ha abụọ dị ka ụmụ ejima. Nke a mere ndị mmadụ ji hụ ha n'anya, ụfọdụ nwekwaa anya ụfụ n'ebe ha nọ. Otu ụbọchị, otu nwoke pụtara kwụsị moto ya n'ihu be Ngọzị ha, bata n'ime ụlọ be ha, kelee Maazị Ọnwụka. O bidoro kọwawara Maazị Ọnwụka onye ya bụ. Nwoke ahụ sị na ya bụ onye Ọhanze mana ya si obodo bekee lọta ọhụrụ. Ngọzị na Chude nọ n'ime ụlọ na-anụrụ ihe niile nwoke ahụ na nna ya na-ekwu. Mgbe nna Ngọzị nyechakwara ya ọjị, nwoke ahụ jụrụ ya ma ọ bụ ya bụ nna Ngọzị. Maazị Ọnwụka wee sị ya ee. Mgbe Ngọzị nụrụ ka nwoke ahụ kpọrọ aha ya, iwe were ya ka onye ọ maghị si akpọ ya aha. N'ime obi Chude, ọ na-ekwoso nwoke ahụ ekworo. Ma ụta adịghịrị nwoke ahụ n'ihi na ọ bụghị naanị anya Chude hụrụ ihe dị mma. Mgbe ekworo ji gbuo Chude bụ mgbe nna Ngọzị kpọrọ ya ka ọ bịa kelee onye bịara be ha. Iwe ji Ngọzị aka ma ọ gaghị enupụrụ nna ya isi, o wee gaa kelee nwoke ahụ. Mgbe o kelechara nwoke ahụ, nwoke ahụ chọrọ ịpalite otu akụkọ ka ya na Ngọzị wee nọrọ kọwa. Ma Ngọzị sịrị ya ka ya bịakwa, gbaga n'ụlọ ebe Chude nọ. Anya ọzọ nna Ngọzị hụrụ ya bụ mgbe nwoke ahụ buuru moto ya tinye isi n'ụzọ ụla. Mgbe nsogbu ji dịwa bụ mgbe nwoke ahụ bidoro bịawa abịapụ abịakwa ọzọ. Nke mbụ bụ ekele ka ọ bịara ikele nna Ngọzị. Gịnị butere ya nke abụọ na nke atọ na be Ngọzị ha? Nna Ngọzị ejirila uche mara na ebe egbe na-erugharị bụ ebe ọ hụrụ ọkụkọ. Mgbe nke ọjọọ ya ji mewe bụ mgbe o mewere, ọ chọwa ịbịa, o tinye mmanya ọkụ n'ihe, o ruo ya na nna Ngọzị anọrọ aṅụ ihe ha. Mgbe okokporo bidoro jiri mmanya pụkwuwe onye mụtara nwa agbọghọ ọrịrị. Ọ bụghị naanị ọrịrị ka ọ na-apụ, ihe dị n'akpa ekebiri ọnụ. Ugbu a, nna ya ahụla onye nwere moto, onye jere obodo oyibo. Chezọọ na mgbe Ngọzị na Chude bidoro dịwa na mma, na ha niile kwekọrịtara. Mgbe nna Chude nọ ndụ, Maazị Ọnwụka bu n'uche na emechaa Chude ga-eje obodo bekee. Mgbe ọ bụrụ dibịa bekee, ọ lụwa ada ya. Ma ugbu a, nna Chude nwụrụ, o jisi ike gụchaa akwụkwọ na kọleji. Ebe ọ bụ na nchekwube adịghị n'ebe Chude nọ ugbu a, uche ya bụ na nwoke ahụ ga-alụwa nwa ya. Ugbu a, ụbọchị dịịrị Chude njọ, nna Ngọzị bidoro gbawa edere biwe aka n'ala. Tupu nwoke ahụ agbanyere Maazị Ọnwụka izu ihe ya na-abịara, Maazị Ọnwụka ejirila uche ya mara. Mgbe ọ jụrụ Maazị Ọnwụka uche ya, ọ sị ya na ọ bụrụ ma ya, na ya ekwerela. Ma ihe fọdụrụ bụ Ngọzị n'onwe ya ikwere. Uche Maazị Ọnwụka bụ na Ngọzị bụ anya ahụ ndị nwere moto, wee jiri uche ya na-agbakọ ihe nwoke ahụ ga na-ebunye ya ma ha bụrụ ọgọ. Ma onye a na-agbara ama ọ na-aṅụrị, onye e boro ohi o kwerela. Otu ụbọchị, nwoke ahụ buuru ụgbọ ya bịa. Nna Ngọzị hụrụ na Chude abịaghị be ha, zie ozi ka a kpọrọ ya Ngọzị. Mgbe Ngọzị bịara, ọ sị ya, lee onye chọtara gị, gị na ya nọrọ ka m bịa. Nna Ngọzị hapụrụ ha abụọ ụlọ jewe otu ebe. Mgbe ha abụọ nọ, o wee kọwara Ngọzị onye ọ bụ nke ọma. O bidoro kọwa ka ya si jee akwụkwọ n'obodo bekee, ka ya si nwee ego, nwee nke a, nwee nke a, nwekwa nke ọzọ. Ngọzị ejirila obi ya mara ihe ọ na-abịa ikwu, na-eche ya ka o kwuchaa, ka ya wee saa ya. Ọ na-akọrọ ya na ọ gụrụ akwụkwọ n'obodo bekee, ọ nụrụ na Chude agaghị agụ. Ọ Ọ gwara ya na ya nwere ego, ma otu ihe ego ya apụghị ịzụtara ya bụ ịhụnanya Ngọzi maka na Chude ejirila ebube ya zuru ya. Mgbe nwoke ahụ kwupụrụ ihe Ngọzi na-atụ anya, ihe Ngọzi sara ya bụ na ebe ọ bịara okwu ogiri, abịala ya okwu ụkpaka. Nwoke ibe m hichara ike ya lawa na-echeghị ka Maazị Ọnwụka pụta ka ọ kọọrọ ya ihe o jetere. Ka Ngọzi na nwoke ahụ si jee na-ewu ewu ebe niile n'ihi na ndị mmadụ ekweghị na o nwere agbọghọ onye jere obodo bekee ga-eji moto bịa ka ọ lụọ agbọghọ ahụ ajụ maka na ihe ụmụ agbọghọ ugbu a chọrọ abụghị ihe ọzọ ma e wepụ akụ na ụba. Ugbu a ka o were nwoke ahụ anya na ọ hapụrụ isi aka gbawa ọrịa. Ekenekwa m unu. Isi nke itenaanị agwụla. Emesịa, anyị ka ga-agụkwa isi nke 10 nke isiokwu ya bụ Nna Ngọzi na ahụ mgbaka.